abụ m enyi unu onye nkụzi m onye Nduka. N'ụbọchị taa anyị bịara na nnukwu ahịa Save More nke nọ na kilomita 4 Owerri Onitsha Road, Owerri. Ọ bụ nnukwu ebe ị nwere ike ịzụta otu ihe ọbụla ị nwere ike ịchọrọ ịbịa zụọ. Mana ebe a taa anyị bịa zute ndị mmadụ na okwu ihe gbasara ịkwado asụsụ Igbo, n'ihi na Igbo anyị na-alazi ala n'ọrụ nke ọkpọ ọgụgụ ncheta praịmarị, nke ihe ndị a mụziri anyị na oge anyị bụ ụlọ akwụkwọ elementrị na sekọndịrị. Ị gara ụlọ akwụkwọ na ị nwere ike icheta otu ihe Thank you for the gift. I wasn't expecting this. Thank you. Emume ndị Anambra bụ ihe dị iche iche eji mara ndị Anambra, dịka nri ha, asụsụ ha, iwu ha, ndị Anambra nwere ihe dị iche dịka ụlọ akwụkwọ ha, mahadum ha, na ihe dị ọzọ dị iche. Oh my God!
Thank you, n'asụsụ Igbo. Nwere ike icheta otu ihe akụziri na ụlọakwụkwọ elementrị n'asụsụ Igbo. Ya igwe anyị Gwa m kọwel Chineke kere na ịgbalịala. Biko, onye ọbụla na-ele m ebe a, asụsụ Igbo dị mma. Ọ bụ asụsụ anyị. Enweghị anyị oyibo ebe. Nwere ike icheta ihe bụ na ụlọakwụkwọ elementrị sekọndrị na asụsụ Igbo. Nwere ike icheta maọbụ abụ ọdịnala gwam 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 ntabi ire asụsụ Igbo chetara m ihe ọmụmụ ụbọchị taa na ihe mmụta site na ime ihe ọnụ ajụjụ anyị mere ndị bịara ahịa nnukwu ahịa Save More. Ọtụtụ n'ime ha nwetara ụgwọ ọrụ ha mgbe ha satara azịza. N'ihi nke a ka m na-eme ka unu mara na asụsụ Igbo anyị bụ asụsụ mara mma. Anyị na-asị unu gaa n'ihu n'ịsụ asụsụ Igbo n'ihi na asụsụ Igbo bụ asụsụ mara mma, ka anyị ghara ikwe ya ka ọ laa. Mmasịnụ ụbọchị ọzọ. Chetakwanụ unu bịa aka na nke a kpọrọ like and share button. Unu zisaa n'ozi a. Ọ dịbazie n'ụbọchị ọzọ, unu emeela.